Ndewo. Welcome back. Thank you for subscribing to my YouTube channel. In today, I'll be teaching you the Igbo words or simple sentences and their English meaning. Some Igbo words or simple sentences and what we call them in English language. Church, ụlọ ụka, ụlọ ụka. School, ụlọ akwụkwọ, ụlọ akwụkwọ. Fair, ọcha, ọcha. Dark, oji, oji. Stand up, kwụrụ ọtọ, kwụrụ ọtọ, kwụrụ ọtọ. Sit down, nọdị ala, nọdị ala. Get out from here, pụọ ebe a. Get out from here, si ebe a pụọ, si ebe a pụọ. Come here, bịa ebe a, bịa ebe a. I need water. Achọrọ m mmiri. I need water. Achọrọ m mmiri. I want to go and shower or have my bath. Achọrọ m ịga saa ahụ. Achọrọ m ịga saa ahụ. I want to eat. Achọrọ m iri nri. Achọrọ m iri nri. Come and eat. Bịa rie nri. Bịa rie nri. How is your mother? Kedu ka nne gị mere? Kedu ka nne gị mere? How is your father? Kedu ka nna gị mere? Kedu ka nna gị mere? How are your siblings? Kedu ka ụmụnne gị mere? Kedu ka ụmụnne gị mere? Are you back? Ị lọtala or ị lọtawo? Ị lọtala or ị lọtawo? Can you hear me? Ị na-anụ ihe m na-ekwu? Ị na-anụ ihe m na-ekwu? Ebee ka nne gị gara? Ebee ka nne gị gara? Where did your mother go? Where did your mother go? Who are you? Onye ka ị bụ? Onye ka ị bụ? I have a brother. Enwere m nwanne nwoke. Enwere m nwanne nwoke. I have a sister. Enwere m nwanne nwanyị. Enwere m nwanne nwanyị. Thank you for staying tuned in today's class. See you in my next video. Please do subscribe, give me a thumbs up and share. Daalụ. Daalụ is thank you. Daalụ. Ka ọ dị.